dị n'ime gị chike nna nna m ha okwukwe m dị n'ime gị chi onye na-eme mma okwukwe m dị n'ime unu chike nna nna ya okwukwe m dị n'ime unu chi ndị na-eme mma okwukwe m dị n'ime gị chike ndị mgbe ochie okwukwe m dị n'ime gị chike na-eme mma okwukwe m dị n'ime unu chike nna nna ya okwukwe m dị n'ime unu chi ndị na-eme mma chike nna nna ha okwukwe m dị n'ime ụnụ ndị na-eme mma okwukwe m dị n'ime unu chike nna nna ya okwukwe m dị n'ime unu chi ndị na-eme mma okwukwe m dị n'ime gị chike nna nna m ha okwukwe m dị n'ime gị chi onye na-eme mma okwukwe m dị n'ime unu chike nna nna ya okwukwe m dị n'ime unu chi ndị na-eme mma okwukwe m dị n'ime gị chike ndị mgbe ochie okwukwe m dị n'ime gị chike na-eme mma okwukwe m dị n'ime unu chike nna nna ya okwukwe m dị n'ime unu chi ndị na-eme mma Good morning, viewers all over the world. Egwe nụrụ kịta bụ egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo Ugochi tubọrọ dị na temple. A na-akpọ nkwa group led by me. We have all the rights. I want to like nyabụ egwu nụrụ. Jee na audio mic, the iTunes and rest of them. Ka ị download nyabụ egwu. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite maọbụ kpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa gbaa afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụgasị m onye isi nchụaja na ọdịnala restoration evangelical mission bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me ordinary evangelist. I will answer. Or me priest. My mission is to help people live better life. Because what you don't know remains a mystery to you and not to all. But before we dive into today's lecture, important announcement. Don't forget that we are in the month of February. Our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are. What do? We normally come together. Chuaja. Ayiri n'igwe n'aha mmadụ dum. Echi iso na anya bụ aja. Aja mbunye na aja ịpụta ihe. Aja esigoro na ebunye ọtụtụ ndị mmadụ elu. Nke bụ eziokwu bụ started this group ritual over 3 years now. We don't share testimonies on social media. But I can tell you we have lots of testimonies. Yes. N'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile so all over the world. A ga-esi etu a megide eti the last day of the month. Anyị goro ihe ọnụ na-eri. Ihe na mmiri mee saraka. Jede na-akpọ ọkalete ndị mmiri chụọ aja n'aha mmadụ dum for favor. Then agazie abịa na temple chụsie aja to entities of powers n'aha mmadụ niile for blessings. Then jee n'ebe nchụaja gbuo ebu mee saraka. Nwanne chụpụ aja maka na aja karịrị ọgwụ. As you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary. It's not why we are here, but I can tell you, the kid in aja naturally be careful. So, abonnee interested, you make token donation to the account number. Then forward your 3 prayer requests. I get them not an actual and I go for new until the last day of the month. I may India. So abonnee interested, more no one had J Chorang Ichunan Kuzia. Only talk about family. Chat me on WhatsApp 0805 783 7672. I repeat 0805 783 7672. Or 0813-8243-871. I repeat, 0813-8243-871. Let's now proceed. Now, Nkuzi better. Nkuzi better will benefit of your maternal and paternal deity.
Yes, very important. Benefit of your paternal and maternal deities. Uru ọba. So, all he kwesịrị ịma. Like I always tell you, what you don't know remains a mystery to you and not to all. I gwakwazie gị na if you are knowledgeable, ị bụrụ master. If you lack knowledge, ị bụrụ slave. Pay attention maka na ihe ị mara ọ karịrị gị. And may use the most detailed method iji wee kọwaa ihe gbasara Igbo spirituality n'ụzọ pụrụ iche. Maka na onye amara ebe esi n'ozu nwere ike oji ịbọnụ osi ebe sọrọ ya bọwa. Yes. So anyị na in as much anyị na-ekene aka na-achị ọrụ Anambra steeti Chukwumacha Soludo na mbọ ọ na-agba ịfight ihe gbasara insecurity and crimes na Anambra steeti. I want to ayọkwazi na side etu osi gbasa spirituality ka ha na-contact ndị bụ expert n'ihe gbasara ihe mmụọ ka ha wee nwee ike wee deviate ghara deviate from the original intention bụ ka ọ dị mma. Maka na o nwere video na watch na internet ebe a na scrutinize on certain people. Mana the issue gbasara spirituality ekwesịrị ịgba mbọ ka ọ ghara ịbụ sọ ndị ofeke ihe gbasara spirituality na screen ndị dị involved, because n'anya onye ọbụla ihe a na-ekwu okwu ihe mmụọ, n'anya onye ọbụla ihe ịghọtalụ na ya a particular field nwere ike eche George ya wrongly. Example, bido from year to 2020 mbido uwe this evangelical arm ka na-akọwa ihe bụ ajọ ọgwụ, negative charms, and ihe bụ alụsị. I kwuo na alụsị bụ ọta ndị nna nna ha kpọturu mgbe gburugburu ka dịkwa taa ka na-agbasakwa bụ the basic of the Igbo spirituality, because na ebe niile adọturu mmụọ ma okwu mmụọ dị iche iche bụ an altar, bụ something sacred or a spirituality altar, because nkụ dị na mba na-eghere mba nni. Like I said, I have lived in India over 20 years, and I used the opportunity to visit many temples and festivals, join in their festivals. I understand they don't joke with their spirituality. Even if you visit India today, every shop, almost all the shops, you will see where they set their altar. And the overall talk I bidoro one about Basalo Atanoka. When I call ndị Igbo, na Igbo spirituality is not all about making chants, negative chants. I call na dịka ihe si wee dị na-enwere ihe ọma nwee ihe ọjọọ, nwee mmụọ ọma nwee mmụọ ọjọọ, na-etu a ka ọ dị. Na-enwere ihe bụ charms. Yes, charms bụ when people are trying formulation of some certain things from the animals to what higher animals and lower animals and the roots and the herbs can conjoin together. Then we bypass your nature. I will put on all the wrong. This is Nandi Kuberian. We kukwa na alụsị bụ identity of power abotu. Not the stronger, far stronger than all. Magana na entity of power abotu operate beyond this plane, this gross material plane. You know what I mean? Yes. Mana ogu work within the time and space. Charm, negative charms, because the items and the components and everything used in formulating it is what is between time and space, and therefore
Ikie cannot operate beyond this plane because now the content, 100% content, is from the is formulated from here where time and space. I will go now with the wrong way, I will see the wrong way. Taa chọrọ ka anyị kwuo gbasara alụsị. Mgbe kọwara na nkọwara alụsị n'isi bụ alụ kwụsị. Wee sị na ihe na-akwụsị alụ anaghị eme alụ. Ọ bụrụ na ị ga-ebe teaching m ebe m kọwara gbasara alụsị installation, ị na-edere ihe kwara gị na-edere watch that video. You can watch all my lectures on YouTube from Ogbuefi Eze-Ana Ugochitubelu na YouTube, or you join Eziokwu TV on YouTube, you watch ya. Or you go on my Facebook handles, you watch kwazia. So what can you na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ enwere paternal deities, nwee maternal deities. Onye agbatalụ ndị Igbo ji gụnye na mmụọ ikwu nne na mmụọ ikwu nna. Mmụọ ikwu nne gụnyere akwari, ndị ichie, ana, alụsị na and so on and so forth. Ha niile bụ mmụọ ikwu nne. The same thing na-akwa dịkwa n'ikwu nna, ana be nna gị, ndị ichie be nna gị, akwari be nna gị, akwari ọmụ, arụsị be nna gị, ha niile akwụkwa ezumezu izikwa be nna gị. Mgbe na-akọwara gị na ọ dị very important na gị nwa na onwe gị ga-align with those forces so gị from birth. Enwere ihe eji mara agbụrụ ọbụla. Ịghọtara ya? Enwere ihe eji mara agbụrụ ọbụla. Agbụrụ be nna m bụ agbụrụ akpara mgbọrọgwụ na mkpa ahịhịa. Yes, ejikwa hard working wee mara. Nna mụtara nna, ana m ekwubie mgbe mbụ na etu o si wee dị ọkpụtọrọgbụ. Ndị Gboo, nna mụtara nna bụ onye nze, bụrụ dibịa, bụrụ ote nkwụ pamwine ntapa. Mgbe gboo, yes, ịma na mgbe gboo adụrụ ka o si wee dịkịta. Ọnya ka m ji agwa ndị mmadụ, ọ bụrụ na akpọrọ ọlụ, weda ma iwu pastọ ma ị na-arụ n'ụdị dibịa ma na-arụ n'ụdị ọbụla, nwee anọda ọlụ ị na-alụ. Nwee anọda ọlụ ị na-alụ, weda ọ ga-abụ side hustle, that side business, ma ọ ga-abụ another handwork. Ọ ga-enwerịrị. Ọ ga-eme gị man under pressure because of to solve your family needs. Ka onwe ihe na-fall back on. Like my grandfather were a palm wine tapper. So from his palm wine, on they make money. Therefore, Omadi desperately, if esi ka osi n'ọlụ dibịa will make you unnecessary work. No. Yes, because no nwere ihe ọzọ ọ na-eme. So etu aka ọ dị ihe o ji arụ ya ọrụ abụ na ọkọlị ya. Etu aka o si wee dị. Ị ga-enwerịrị another thing ị na-eme. Ka story for another day. But ihe na-achịkwala gị na mmụọ be nna gị so nne gị wee bi ije di. That is mmụọ be nne gị, sorry. Mgbe a na-anụ di na nwunye, mmụọ be nne, that is mmụọ so nke nwaanyị wee bi ije di, na mmụọ ebe ọ bịara ije di na-ejikọta aka ọnụ. Ọnya batara nji asị ụnụ na ọsọ ọbụla a na-agba nkwụ, mmanya ị na-agafu adịrọ necessary maka na ihe awụ ọgbụgba ndụ mmụọ be nne na mmụọ be nna na-agba. Mgbe ahụ ọ na-agba ụnụ nwụchazie mmanya ọgbụgba ndụ anwa, ụnụ abịazie n'ihu nke nwaanyị nna onye bụ nna ya ma ọ bụ nna ya, ụnụ asegburu ana ma ọ nọrọ ana, gọzie ụnụ, kpọkuo ndị aja ana na mmụọ dị be nke nwaanyị bịara ịnụ nwaanyị ka ọ gọzie ya bụ union, ka ha nwee ọmụmụ nwoke, nwee ọmụmụ nwaanyị, mmụọ ozuzo eke, ozuzo ori, ozuzo afọ, ozuzo nkwọ, kpere ụnụ ekpere nye ụnụ ngọzi. Mgbe anwa mgbe gburugburu mgbe ezi dị n'okwu ụkwa, nwaanyị na-ebu okwu chie wee na-eje ije edi. Kpatara na ụfọdụ okwu mmụọ na aka ogwugwu ụfọdụ dị n'obodo ụfọdụ bụ nwaanyị bịara ije edi bịa wee bịa. Maka na mmụọ na-eduplicate. Ịghọtara ya? The same way ndị ihe esi na ebe iwu onye ụka Rom, ị ga-aghọta na ha believe na Jizọs ha na oriri nsọ na-eduplicate. Ịghọtara ya? Ụmụ ogo ya ụfọdụ n'anya na oriri nsọ dị na communion plate agwụmara ọ gbajibe ya agbajibe, ọgwụgwọ na half ma ọ kwụta ka o nyere gị. Ha believe kwara na onye Jizọs ha na nke obere dịkwa na nke mbombo ntị ọdịkwa. Etu a ka ọ dịkwa na Igbo spirituality. N'Igbo spirituality na okwu mmụọ dị iche iche, okwu mmụọ bụ altar ndị Igbo dọrọ for one reason or the other.
maka na agwara gị mgbo na my previous lectures na altar adọlụ bụ ka mmụọ Chukwu biri n'etiti ndị a. Gwaga gị na enwere natural altars dị iru onwe ha. Yes, okwu altar dị iche iche mmụọ nature develop, like okwu mmụọ like ọjị, ngwu, akpụ, name them, for ihe dị na sacred trees, mmụọ bisi n'ime, waiting for man to recognize it and activate it. Amawa anyị akwụ ma na-eme gị activation. Lokalia okwu mmụọ ka ọ bụ. Then nwekwazi okwu mmụọ dị iche iche nke mmadụ ji aka wee megide wee kpọtụ for a reason. Mmụọ ọbụla akpọtụrụ, o nwere enyi nwoke nọ na Udo Edezomewu na Nnewi. O mere m invite yesterday and ejere ya nọnyere ya. Ịghọtara ya? So etu a ka esi nwee okwu mmụọ dị iche iche n'obodo dị iche iche. Ihe ndị Igbo ji wee hibecha okwu mmụọ a bụkwa ụmụ mmụọ wee nọrọ anyị nso, wee na-asọvụla anyị mkpa dị iche iche. Mmụọ ọbụla nwere ihe eji kpọtụ ya, so that ndị ọ dịrị ga na-eje from time to time. Ha ga na-eje from time to time ijefu mmụọ dị etu. So ị ga-aghọta. So okwu mmụọ wụ part of the altar in Igbo spirituality. So ụmụ mmụọ ndị anjelu nke Chukwu ka akpọtụ. Yes. So mmụọ niile ndị a kpọtụrụ, arụsị ọbụla nwere eji kpọtụ ya. Ndị ụka gbara na enwere 9 choirs of angels: the cherubim, the seraphim, the thrones, the archangel, the angels, and the rest of them. Ndị anyị na-enwesịrị ọrụ ha na-alụ. Etu a ka ọ dịkwa na okwu mmụọ dị iche iche. Enwere amadi ahụ, enwere udo, enwere ụlasị, enwere ogwugwu, enwere so etu a ka ọrụ ha si wee dịkwa iche iche. And ndị gboo kpọtụrụ ha for a reason, ka ha wee dwell in among us, wee nwee ike na-enyere anyị aka. Etu a ndị ụka sikwa wee kpọtụọ oriri nsọ Jizọs ha na Blessed Sacrament. Ọ nọrọkwa na chapel, nọrọkwa n'etiti ndị ha je na-eje akọsara ya mkpa ha. Ịghọtara ya? Na mmiri na-ezo na be unu na-ezokwa na be ndị ọzọ. Ọ dị na all spirituality. Every spirituality na-enwe ebe a encourage the light, adọtụ mmụọ, the altar. And every altar nwere mmụọ bien, and don't make every altar dị very strong. You know that? So what I want to tell you is that na mmụọ dị be nna gị ewu okwu mmụọ. Ya onye abatara na ife ọfụ gọọmenti nwere ike nwecha settlement. Gọọmenti etinye police stations na communities. Ihe eji wee tinye ya bụ ka ndị ga-afụ maka ime udo biri n'etiti ndị mmadụ to maintain law and order. Ọkwa etu a ka ndị nna ha ji wee dị wise wee kpọtụ okwu mmụọ dị iche iche ndị nọgasị nọ na-eme udo na-alụ nke a maọbụ na-alụ nke ọzọ maka ọdịmma obodo. Then ihe kwesịrị ịma maka mmụọ be nna gị bụ, ọ bụrụ na ịbụ ofeke dịka esi akpụ ya na Igbo spirituality, ofeke bụ onye akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche maka na ekere ọrụ ka ọkwa eziokwu. O nwere line, nwere onye abụrụ ofeke n'ụdị nke ya. Line ị nọrọ, line ịbụ expert na ya, onye abụrụ expert na ya bụ ofeke na ya. Ịghọtara ya? Ofeke abụrụ ịkọ ọnụ. Line etu a dọkịta nwere line mbụ ofeke, nwere line mbụ an expert na ya. As long as it has to do with ihe mmụọ and tradition, I'm an expert na ya. Mana o nwere the areas ahụ asị m nọ na ọrụ amara m ihe gbasara nka na mba enobisi. So ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ịbụrụ onye akpọrọ ọlụ in a special way, maka dịka nsikwa ọbụ na my previous lectures, enwere ndị akpọrọ ọlụ n'ụdị dị iche a na-akpọ code words. Enwere ndị akpọrọ ọlụ ka ha bụrụ dibịa aja, enwere ndị wu dibịa ndị mmiri, enwere ndị wu dibịa afa, enwere dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa, enwere dibịa dị iche iche, enwere dibịa amụma ndị na-akụ amụma. However, ọ nkwado ndị dị special gifted na ha nwere ike inwe multiple gifts at the same time. Don't count, let's for another day. So mana nchọ ka kọwalụ gị bụ na ọ bụ na ọrụ amarọ gị, ihe niile developụ ije na ya Maternal deity, mmụọ ikwu nne gị je chukwa ya. Dịka some of you nwere ike ịra-abịa prophetic ministry, enwere ike zie ego ozi gị jebe ikwu nne gị. Ije chọọ okenye n'ikwu nne gị, onye bụ di ọbara ha. Ije mere igoro ọjị, igoro nkwụ, iruo esi ya nna ochie na-ebiara ka ọ gọzie gị. Gị na-atacha ọjị,
isegburu ala okpere ya ekpere. Ịma na ndị gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa ndị mmadụ na-ama culture. Etu a nnọkịta ọ bụrụ na m fụ somebody from my maternal place, I will bend down si ya nna ochie ma ọ bụ nna ochie as case may be. Ọ pat ya m for the back sị nwa di ọ ya dịrị gị mma, ị ga-akụ ọgbọ gị, onyewe m blessing dị iche iche. Maka ndị gboo ma na mmadụ na-eje n'ikwu nne nara ngozi. Ghọtara ya? So ọ dị, o nwere nsogbu ị ga na-enwe. Enwere ike ihe ya apụta n'afọ abụghị ijewe ikwu nne gị. Iro gị jee kọsara mmụọ be n'ikwu nne gị, ma ọ gị jee ka ndị ikwu nne gị gaa ọrụ gị ọfọ, nye gị ọfọ. Ghọtara ya? So ọ dị etu mmụọ ikwu nne mmadụ dị very important, ọ dị very beneficial. Yes. Mana ọ bụrụ na niile bụrụ onye ọrụ, o nwere ike ọ dịrọ necessary inwe ijesi ka ije dute mmụọ ikwu nne gị na be gị. Belụsọ ma a na-achụ gị ọchụchụ, belụsọ ma a na-achụ gị ọchụchụ, isi ka ije dute mmụọ ikwu nne gị ma mmụọ ikwu nna gị, maka na ihe na-esi na nke onye akarịa. Mmụọ ikwu nne gị ga-ejelu gị ọgụ 247. Maka ndị Igbo na-atụ ilu si na ọsọ chụwa nwata ọ na ikwu nne. So your paternal and maternal deities are very, very strong. They don't joke with you, especially your maternal deity. Very powerful. So mana ihe na-achịkọwa ka nkọwa ya ka ntiwanye wa aka oyibo nsugbe ka novice wee mara. Gee ntị. Ije na mmụọ ikwu nne gị, mana ọ bụrụ na ịbụ onye akpọrọ ọrụ na ị ga-alụ ọrụ dịka spiritualist ma ọ bụ dibịa, ị nidiri ọfọ ikwu nne gị na ọfọ be nna gị. Onye agbatara na onye ọbụla bụ dibịa na-eji mmụọ ikwu nne na mmụọ ikwu nne ya wee na-alụ ọrụ na mmụọ ndị ọzọ dị iche iche. Ịghọtara ya? O nwere mmụọ ebe ị nwere ike wụrụ ebe ị gbara ikuku iku. Mmụọ a nwere ike ịbịakwutere gị bịa ka ya kwudoro gị n'ọkpụkpọ oku gị, na ọkpụkpọ oku gị na aka ya dịkwa n'ọkpụkpọ oku gị, gị bịa duru ya ka ya kwudoro gị. So in Igbo spirituality, ihe anyị na-eme bụ na ịbịa dokwa chi gị, ọ bụrụ na iwe onye mmiri dokwa ndị mmiri, dokwa ndị otu gị, lụọ agwụ. Lụọ agwụ. Ebe a lụrụ agwụ depending ka ndị si eme. Ebe a lụrụ agwụ depending ka ndị si eme. Maka na ana m afụ enyi okwube na onwe vidio mfụ na social media, o doo m anya na ndị niile na-evidiyo ma ọ bụ ndị na-ebe a aghọtara ihe wụ Igbo spirituality. Ebe a lụrụ agwụ depending ka obodo si eme. O nwere obodo ị ga-eje, ọ bụrụ ite ọbụla ịfụrụ na be nwa dibịa, ọ bụrụ na oke ite. Nwere ihe a na ọwụ na ebe a lụrụ agwụ, o nwere obodo ụfọdụ na-eti ọkụ, nwee ndị na-eti ite a ga na-agba mmiri. Nche ọ dịkwa etu a ka ọ dịkwa ebe a dọrọ anyanwụ na Eze-Enu. Ebe a dọrọ anyanwụ na Eze-Enu, anyanwụ na Eze-Enu, adọ anyanwụ na Eze-Enu, a na-enwe pọtụ ya a na-agba mmiri. Anyanwụ na adat mmiri ya nwa ji alụkọ ọrụ ka na na-enwe evaporation. Enwe spiritual movement na-aga ndị beyond your imagination ma ọ bụrụ na ịghọtara ihe gbasara spirituality. Ghọtara ya? Then nwekwazie so many other things. So ọ bụrụ ihe ọ bụla ifuru n'ite, ọ bụrụ oke ite, no. Ghọtara ya? Ọ bụrụ ya. O nwere ndị nwelu chi ha, kpọtuo chi ha n'obesi. Then on their own, jisi aka ha nwee ite ebe ha na-egbu iri ya anụ. O nwere ndị na-eme like that. Ghọtara ya? Then nwekwa ndị bụ na-enwelu ka mmakwarụ ga-atụ n'ihe gbasara arụsị ka anyị chọrọ ikwuchi taa. Ọ bụrụ na kịta na-echọrọ na ọrụ ụmala gị, you need the blessings and support from maternal spirit and paternal spirit. Ihe ị ga-eme bụ ijebe ikwu nne gị, iruo ikwu nne gị, mmụọ ikwu nne gị gwe ya. Ọ bụ na mmụọ ikwu nne gị bịakwutere gị, ma ọ bụ na na-echọrọ iji mmụọ ikwu nne gị wee rụọ ọrụ, ihe ị ga-eme bụ ijebe n'aka ji ọfọchi mmụọ ikwu nne gị anwa, iri esi ya na-echọrọ n'ogwugwu, chọrọ ka gị na ya kwụrụ, na ịbịara ka anya ogwugwu na ọrụ ụmala gị.
ugwu gị na ya ga-eso wee na n'ụlọ ọrụ gị ha wee kwudolu gị maka na ihe na-esi na nke onye akarịa. O nwere ike isi gị weta pọt, o nwere ike isi gị weta ọkụ, o nwere ike isi weta pọt, mana those pot wụ those small one and medium size ọ dị ebukarị because na ọ bụrụ of any other thing. Because weta obere pọt ma ọ weta ọkụ nke ọ bụla ọ gwara gị then ọ sị gị ebe o nwere ike sị gị weta oke ọkpa, weta nnukwu, weta ọjị, weta nzu, weta edo, weta ji a ga-echi wee mesara aka. O nwere ike gụsịara gị ihe ndị ị ga-ewetagasị then iwetazie ya etu a bịa ụbọchị ahụ o debe ya bụ ite ahụ iji wee bịa n'ihu mmụọ maọbụ ọkụ. Ọ gwazie mmụọ ahụ ọ na-ejere ozi, mmụọ ikwu nne ya ma mmụọ ikwu nna ya, si ya na nwa ya nwoke ma nwa ya nwaanyị abịakwanụ na ọ chọrọ ka o sie wee jekwudokwara ya n'ụlọ ọrụ ya. Ihe ọ na-ediri imedowe ebe a bụ ruo ọmaya aka na ya bụ arụsị nwa. Ihe ọbụla o wetara, ụfọdụ nwere ike chiri ma nzu, chiri ma aja, chiri ma ọgbụgbọ maọbụ ihe ọbụla o wetara from that ma o tinye ya n'ime ite ahụ. Nakarịa o tinyezie ya n'ime ite ahụ ọ sizie gị oke ngwa gị mee gịnị gị naba. O gbuo anụ ahụ iji wee bịa gbuoro mmụọ ahụ anụ ahụ gbukwa na ite ahụ o binyere gị. Mesizi ọsọ nwa gị buru ya na wee naduzie gị mawa ya akwa, mawacha ya akwa, sizie oke gị gbozieri ya anụ of your choice. O nwere ike si gị gbuori ya ebu wee si ya nnọọ, ma ọ gị gbuori ya ụkwa na nnekwu as case may be. A nwere ike ọsụgụ the first one ị na-egburu egbusia ya gị were isi ya maọbụ ụkwụ ya tinye n'ime ya. Then subsequently ị na-ebusara ya ihe mme. That is spirituality. This particular one ahụ onye a mere ọ bụrụ onye nwa nwoke ite. Ọ bụrụ onye nwa nwoke ite. Etu a ka ọ dị. Ị na-alụ dibịa ihe eje n'ikwu nne gị kpọta mmụọ ikwu nne gị ma ọ kpọta mmụọ ikwu nna gị. Then n'aka ji ụfọdụ etu ewerugo ụfọdụ ihe from that mmụọ ahụ tinyere gị. O nwere ike ịbụ ihe ọbụla sọrọ ya n'aka elu. O nwere obodo a na-akpọ Enugu steeti amụkachirifu ahụ obodo a. So iru ebe anwa ọ bụrụ na ha chọrọ inye gị mmụọ befa etufasi eme na befa. So ihe a ga-eme na mme ha awụ dị aka ji ọfụ onye na-adịsata ahụ ya ga-ama ya aka n'ime ọnụ mmụọ ọnụ maka a na-akpị ọma ya aka n'ime ọnụ ihe ọbụla o wetara n'ime ya chụjuo aka ihe ọbụla o wetara. O nwere ike ọjị adị, o nwere ike nzu adị, o nwere ike ede adị, o nwere ike gaayara adị, o nwere ike whatever ọbụla ọ nwetawuru ebe a, o nwere ike ọgbụ adị ya ma whatever ọ nwetawuru o were wunyere gị ya ma ya kwa ka were tinyere gị ya ma site mmụọ ya so gị. Nakarịa in every spirituality has atom of faith and conviction based on etu esi wube ihe na etu ndị anwa si eme na etu esi agọnya bụ mmụọ. So eme etu is valid. O nwere ndị nwere ike isi ngwa gị weta ọkụ, nwere ndị nwere ike isi weta obere ite or whatever. So all those things bụ ihe ị kwesịrị ịma. Iweruzie natazie na be nna ebe gị esi ya nnọọ mawa ya akwa, nwere ike tinyezieri ya ugbe n'ugbe, tube ya ugo, tinyezie ihe ndị ọzọ dị then gbuzieri ya na wee si ya nnọọ. That is normal. Ime ya na-etu adị arụsị adịgo duplicated to ya be. However, etu ọ ga-esi na-alụ ọrụ dependere how honest, how sincere and ka isi akwụba aka gị ọtọ, maka na mmụọ ị na-alụrụ gị ọrụ dependere na how ka isi na-akwụwa aka ọtọ. Ọ dịka etu a ọ dịkwa ndị ụka nwere ike ịpụta a na-aka ụka. Ngozi na-eflow to ndị bịara ụka dependere na the holiness of onye nchụaja. So mmụọ ọ ya afụ na n'ofu mmụọ a ka e nwere ike ọtụtụ ndị mmadụ ejiri na-arụ ọrụ, nke ụfọdụ adị ile karịa nke ndị ọzọ. Ọ dipendị na etu esi kwado. So Maria taa ọ bụrụ na ọrụ mara gị na ị nwere ike iji ikwu nne gị ma ikwu nna gị si ha nye gị mmụọ ikwu nne gị, ọ gụsịara gị ihe ndị ị ga-eweta, o weta ya o wee kwadoro gị ya binye gị ya wee na weda ma ọsụ gị tinye n'ite ma ọsụ gị tinye n'ọgụ something were ewu ma ya ụdara were ụdọ ma ya ewu dị something. Etu a ka esi eme n'ala Igbo ịghọta ya. Ọ bụrụ na ịbụ onye iburu onye ọlụ n'ọjọọ ka mgbe udo utu mmụọ be nne gị na mmụọ be nna gị, ihe niile bụ iju aka ji ọfụ kere ihe ndị ọ chọrọ igote ya ga-ewe abịa kpee ekpere wee yọọ amara.
ghọtara ya the same thing n'ikwu nna the same thing n'ikwu nna gị sọ ndị n'idiri ibutezi mmụọ ahụ ịkpọtazi mmụọ a debe n'ụlọ ọrụ ha bụ ndị na-arụ ọrụ. You know why? Because grace ha needed abụrụ their own grace. N'ọkwa grace ha ga-eji tọọ ọtụtụ ndị mmadụ agbụ for inspiration. So ihe ọ ga-eme wụ ọ bịazie anwa ọnya bata na dibịa ije na be dibịa ọ ga-enwe mmụọ ma mmụọ ikwu nta ma mmụọ ikwu na mmụọ ndị kwudori elu na-enyere ya aka n'ọrụ maka na ọrụ ya bụ to serve many. Mana ọ bụrụ na ịbụrụ dibịa o nwere ike ọ dịrọ necessary ije bute mmụọ ebute kama ị na-ejeje yọọ mmụọ mere gị je kene ya mana ọ bụrụ ọzọ ka ebute ngwa na ịbụrụ dibịa ọ dibịa wụ onye n'idiri 247 backing of ụmụ mmụọ because na etu a ka ndị mmadụ ga-esi na-abịakwa maka mkpa dị iche iche and mind you na ọ bụrụ na mmadụ chọọ ịgba afa onye a n'idiri consult ụmụ mmụọ niile nyere eso alụ ọrụ for ka ha bịa si gwa ya ihe afa akwụ ọ mmụọ ka eji agba afa. Ka m kwụsị ebe a ihe nchọ ka m kọwara gị bụ na mara na mmụọ ikwu nne mmadụ dị ile mmụọ ikwu nna mmadụ dị ile gwakwa gị ọ bụrụ na ị bụrụ dibịa ihe ị na-edewe ije chukwa mmụọ ndị a ka ha kwudoro n'ihe si na nke onye akarịa mana ọ bụzie na iwu dibịa ijebute inwe ike ijebutesi ebute ka ha nọrọ nso. Yes, it's part of Igbo spirituality. Ghọtara ya? So ọ bụrụ ya ọ nkwala obodo ị ga-eje like ọ na ba enwere arụsị nwere mmiri. Ghọtara ya? Enwere arụsị nwere mmiri. Arụsị nwere mmiri a bụ na ba anyị arụsị ogwugwu ụzọ ụlọ bụ arụsị ikwu na nwere mmiri. Ị ga-afụ ebe onye a dị nwụrụ ya bụ arụsị nwere kpọọ ya akpọọ ma ọ bụ ebe anyị mandata arụsị installation ifukwazi ite mmiri so ya bụ arụsị ọ dị normal. Ghọtara nna akọwa onye ọbụla bụ dibịa ma ihe bụ oke ite ma ihe bụ ibubo ma ihe ndị ọzọ ajọ ọgwụ ndị ọzọ we know. Ghọtara ya? So ọnya bụ ihe ịya kwesịrị ịma mana adị ka ndị na-ekwu ọgwụ dịrị onwe ya iche ọgwụ na operate onwe in different dimension which I will ask you to desist from ajọ ọgwụ. Mana mmụọ imedo mmụọ be nne gị ma mmụọ ikwu nna gị maka ọdịmma gị na ọdịmma ezinụlọ gị na ọdịmma akara aka gị ọ dị very important. Ka m kwụsị ebe a ọ bụrụ na ị nwee ajụjụ na nkụzi ma ọ na-echọ ka agbara gị afa miri emi chat me on WhatsApp 08057837672. I repeat 08057837672 or 08138243871. I repeat 08138243871. Asị m na ọnwụ na ọnwa egbu oji eji wee chụ aja meta na ọ ya epu ome udo dịrị ọnụ.